ọmụmụ ihe anyị. N'ụbọchị taa anyị ga-eleba anya n'ihe isiokwu dị iche iche. Nke mbụ bụ ịgụ oge n'ala Igbo. Ka anyị kwuo ya. Ịgụ oge n'ala Igbo. Ka anyị kwụsie ya ike. Ịgụ oge n'ala Igbo. Ka anyị kwukwa ya ọzọ. Ịgụ oge n'ala Igbo. Anyị amalite. Oge dị mkpa hinne na ndụ mmadụ. Eji ya etinye mgbe ihe ga-adị. Eji ya agụ mgbe ihe mere eme ji mee. Ejikwa ya ekwu maka mgbe anyị nọ na ya ugbu a. Asụsụ Bekee na-akpọ ya aha dị iche iche dịka time, period, moment, season nakwa ihe ndị ọzọ. Ndị Igbo nwere ụzọ dị iche iche ha si ekwu maka oge. Ụfọdụ n'ime ha bụ ndị a: oge ụtụtụ, oge ehihie, oge mgbede, oge abalị, oge etiti abalị, oge ime abalị, oge ụzọ ụtụtụ, oge ọrụ ugbo, oge izu ike, oge ọkọchị, oge udu mmiri, oge mmemme, izu, ọnwa, afọ nakwa ndị ọzọ. A na-etinye oge ndị a n'asụsụ Igbo n'ụzọ dị iche iche. Ụfọdụ n'ime ha bụ ndị a: ọ bịara n'oge ụtụtụ, a na-akọnye ihe n'ubi n'oge ọrụ ugbo, mmiri anaghị ezokarị n'oge ọkọchị, nzukọ ga-adị n'oge mgbede, aga m abịa n'izu na-abịa, Nicodemus dekwuru Jizọs n'abalị. Ụmụ akwụkwọ, unu anụla ihe nkụziri. O nwere onye n'ime unu nwere ajụjụ n'isiokwu ahụ? Aga m anabata naanị ajụjụ mmadụ atọ. Mmadụ abụchi, gịnị bụ ajụjụ gị? Ajụjụ ya bụ gịnị bụ ọnwa? Mgbe anyị na-ekwu ọnwa n'omenala ndị Igbo, a na-abụ ọnwa ọfọtụ wee lakpuo wee gakwa wee tụkwa ọzọ. Oge ahụ o ji wee tụ wee labaa wee gafee wee rukwa na mgbe ọ ga-atụ ọzọ, asị na ọnwa nke a gaala. Mana n'asụsụ Bekee, a ga-asị na ọnwa, dịka a na-ekwuzi n'ọnwa n'ụbọchị taa, a na-akpọ ọnwa month. Nke ihe mebere ya ga-abụ mkpụrụ ụbọchị 31 ma ọ bụ mkpụrụ ụbọchị 30 ma ọ bụkwa oge ụfọdụ opekarịa etu ahụ. Ya bụ n'asụsụ Bekee, ọnwa ma ọ bụ dịka a na-esi etinye ya n'okwu n'ụbọchị taa, mgbe ọbụla ị nụrụ ka ekwu ọnwa n'asụsụ Igbo, ihe a na-ekwu maka ya bụ oge nke ihe mebere ya bụ mkpụrụ ụbọchị 30 ma ọ bụ 31. Amara, gịnị bụ ajụjụ gị? Oge mmemme. Daalụ nwa m. Oge mmemme na-abụ oge eji emekarị mmemme karịchasịa n'ala Igbo. N'oge gboo, a na-enwe oge dị iche iche mmemme na-apụtakarị, karịchasịa mmemme nke ọha obodo niile na-esokarị. Mgbe a na-eme mmemme iri ji ọhụrụ, mgbe a na-eme mmemme ihe dịka eze ịkpọ ọfala, mmemme ndị eze na-eme, mgbe a na-eme mmemme ihe dịka ịzọ nkwụ n'ala Igbo gasị, a na-asị na oge a bụ oge mmemme. Mana n'oge anyị nọ n'ime ya ugbu a na-emekarịba mmemme n'oge ekeresimesi, a na-ememekwa mmemme n'oge Ista. Oge ekeresimesi, ndị mmadụ na-alọtacha n'ime obodo n'ebe dị iche iche. Ọtụtụ ndị na-ewepụta mmemme dị iche iche dịka mmemme alụmdi na nwunye, dịka mmemme agbamakwụkwọ, dịka ndị ụka na-eme, dịka mmemme ndị ọzọ dị iche iche. Ya bụ ihe dịka oge ekeresimesi, oge ahụ a na-ahụta ọtụtụ mmemme n'ọha obodo na ọha izugbo Igbo. Mgbe ahụ ka a na-asị n'oge a bụ oge mmemme. Oge mmemme na-abụkarị oge ekeresimesi ma ọ bụ oge afọ ọhụrụ, afọ ọhụụ, ma ọ bụ oge, ọ bụrụ na mmemme nke ndị ụka, ọ bụrụ oge Ista ma ọ bụ oge ekeresimesi, ya bụ oge ọmụmụ Jizọs Kraịst. Echere m na nke a akọwala ajụjụ gị. Nwanne ka gịnị bụ ajụjụ gị? Afọ. Afọ bụ oge nke ihe mebere ya bụ ọnwa 12. Mgbe a gụkọtara ọnwa n'olu oyibo na mgbe ọhụụ kịta anyị nọ n'ime ya, a ga-agụ ọnwa Jenụwarị, gụọ ọnwa Febrụwarị, gụọ ọnwa Maachị,
gụọ ọnwa Eprel, gụọ ọnwa Mee, gụọ nke Jun, gụọ nke Julaị, gụọ nke Ọgọst, gụọ nke Septemba, gụọ nke Ọktoba, gụọ nke Nọvemba, wee duruo na nke Disemba. Mgbe a gụchara ha niile kpọmkwem malite na nke Jenụwarị wee ruo na nke Disemba, ọnwa 12 ka ọ dị, wee chịkọta ha niile ọnụ wee sị na ọ bụ otu afọ ka ha mebiri. Ya bụ otu afọ bụ ọnwa 12 malite n'ọnwa Jenụwarị wee ruo n'ọnwa Disemba. Echere m na nke ahụ azala ajụjụ. Ekwuru na ọ bụ mmadụ atọ ka m ga-anara ajụjụ, mana ka m were amara nyekwuo gị Uchenna, gwa m ihe baza jụọ m ajụjụ gị. Anụghị m ihe ị na-ekwu. Ọ dị mma, ezi nwa m. Izu bụ oge na omenala nke ihe mebere ya bụ mkpụrụ ụbọchị anọ. Mkpụrụ ụbọchị anọ ahụ bụ ahịa anọ nke ndị Igbo mebere ya: Eke, Orie, Afọ na Nkwọ. Mgbe ọbụla ndị Igbo na-agụ oge n'izu, ihe ha na-agụpụta bụ oge nke mkpụrụ ụbọchị anọ mepụtara. Ha gụọ Orie, Afọ, Nkwọ, Eke, asị gị na ọ bụrụla otu izu. Mgbe a sị gị izu na-abụ, ihe a na-ekwu bụ na ọ bụ mkpụrụ ụbọchị asatọ. Ya bụ enweela Orie, Afọ, Nkwọ, Eke, nwekwa Orie, Afọ, Nkwọ, Eke ọzọ. Achịkọta ha abụọ ọ bụrụ izu abụọ, bụrụ mkpụrụ ụbọchị asatọ. Ya bụ izu na-ekwu maka mkpụrụ ụbọchị anọ n'ime ndụ ndị Igbo. Mkpụrụ ụbọchị anọ ndị a bụ ahịa anọ ndị Igbo nwere ka eji agụ ha niile. Daalụ. Ebe a ka anyị ga-akwụsị. Ebe a ka anyị ga-adọbiri ihe mmụta anyị n'ihe gbasara ịgụ oge na omenala ndị Igbo. Ugbu a anyị ga-abụzi abụ ahụ na-ekwu na oge na-agakwa, onye nwere ihe ọ ga-eme ya mewe ya, maka na oge gaa ọ gaghị echigata. Ngwa kulitenụ, ụlọ kpọrọ m ya. Ugbu a anyị ga-eleba anya n'ọmụmụ ihe anyị nke na-asị nri ndị Igbo. Ka anyị gbuo ya: nri ndị Igbo, ọzọ nri ndị Igbo, ọzọ nri ndị Igbo. Anyị agawa n'ihu. Nri bụ ihe ndị ahụ anyị na-eri eri. Nri dị mkpa hinne na ndụ mmadụ. Nri na-enye ihe n'ahụ, na-enye ike, na-emekwa ka mmadụ na-eto eto. Ndị Igbo nwere ụdị nri dị iche iche dịka nri olulo na nri ndị ọzọ. Abịa na nri olulo, Igbo nwere ụtara akpụ, ụtara ji, ụtara ede, ụtara ụlọ ojii nakwa ndị ọzọ. A na-eji ofe dị iche iche were loo nri ndị a. Ofe ndị Igbo na-esi bara ụba. Ụfọdụ n'ime ha bụ ndị a: ofe egusi, ofe ọgbọnọ, ofe ọkwụrụ, ofe ede, ofe mkpụrụ achị nakwa ndị ọzọ. Oge ụfọdụ a na-akpọ ofe ndị a aha akwụkwọ nri ma ọ bụ anụ eji esi ha. N'ọnọdụ a na-enwe ofe olugbu, ofe ụgụ, ofe akwụkwọ nri, ofe ọha, ofe ejula, ofe azụ nakwa ndị ọzọ. Nri olulo bụ nri obi ụtọ na nri nganga n'ala Igbo. Ọ na-atọ ezigbo ụtọ ma esite ya na ofe ya ọfụma. Ya mere ndị Igbo ji atụnye ya n'ilu na-asị: ụtara dị mma,
mana ha na-adịkwa mma. Ụfọdụ n'ime ha bụ ji ọgwụgwọ, ede agwọrọ agwọ, ụkwa agwọrọ agwọ, sikwa mkpụrụ ya ụfọdụ iche na mmiri, ji mmanụ ọkazi, ụkpaka, ọgbọgba, achịcha, ọna, akịdị, abacha nakwa ndị ọzọ. Nri ndị a niile na-edozi ahụ ma amarasie ha ma rikwa ha etu dị mma n'ahụ. Ka anyị kwuo nke ahụ. Nri ndị a niile na-edozi ahụ ma amarasie ha ma rikwa ha etu dị mma n'ahụ. Ọzọ, nri ndị a niile na-edozi ahụ ma amarasie ha ma rikwa ha etu dị mma n'ahụ. O nwere onye nwere ajụjụ maka nri Igbo n'ime ụnụ? Jụọ ajụjụ gị. Ọ dị mma. Ofe azụ bụ ofe ọ na-abụ esiwe. Azụ abụrụ ihe eji were mee isiokwu dị n'ofe. Ofe azụ bụ ofe ọ na-abụ esiwe, eweta azụ ndụ were ya sụọ dịka ụrị, ewee wetakwazi azụ dị iche iche wee kwakọnyechaa ya, o wee bụrụ a na-eri ya na-amịcha aka. Azụ okporoko ga-adị ya, azụ ọkpọọ ga-adị ya, maọbụ nke a na-akpọ azụ mkpọ, azụ mmiri maọbụ azụ ndụ ga-adịkwa ya. Ya bụ ofe azụ bụ ofe ụdị azụ dị iche iche na-apụta n'ime ya wee na-eme ka ofe tọọ ụtọ ma maa mma. Azụ ụfọdụ ka e nwere ike iji wee suo esuo dịka ịsha, ma ndị ọzọ niile ka a ga-etinye n'ofe. Ị na-esuru nri, azụ a na-abanye na nri ị na-esuru, itinye ya n'ọnụ, ọ bụrụ ofe dị mma, ọ tara dị mma, akpịrị ga na-eme gịnị? Ọ na-asụ bekee. Ya bụ ofe azụ bụ ofe azụ bụ isi sekpụ ntị nke nọ na ya bụ ofe. Nwere onye nwere ajụjụ ọzọ? Chiamaka Ụwaọma, biko jụọ ajụjụ gị. Gịnị wụ ofe mkpụrụ achị? Ofe mkpụrụ achị bụ ofe ihe eji esi ya bụ mkpụrụ achị. Mgbe ndị Igbo na-esi ofe ha, ha na-enwe ihe ha ji eme ka ofe ha rọọ arọ, ka ofe ha ghara ịgba mmiri, ka ofe ha ghara ịbụ mmiri mmiri. Oge ụfọdụ a na-eji ede were mere ihe eji were esi ofe ndị a. Oge ụfọdụ a na-eji ede were eme ihe eji were esi ofe. Oge ụfọdụ a na-eji ọkwụrụ were eme ihe eji esi ofe. Oge ụfọdụ enwere ike jirikwuo ji maọbụ ihe ndị ọzọ. Ya bụ mgbe e jiri mkpụrụ achị, ihe a na-akpọ mkpụrụ achị, mkpụrụ osisi ka ọ bụ, nke na-amị amị, nke enwere ike isuo maọbụ kwọọ ya akwọ wee tinye ya n'ime ofe, o wee mee ka ofe rọọ arọ. Mgbe e jiri ya wee sie ofe, a na-asị na ofe a bụ ofe mkpụrụ achị ka ọ bụ. Ọnya maka a na-akpọ ofe mkpụrụ achị. O nwere onye ọzọ nwere ajụjụ n'ime ụlọ? Nweghịzi onye nwere ajụjụ. Ọ dị mma. Ugbu a kụnye n'ọtọ ka anyị gụọ egwu a nke na-asị nri Igbo na-agụ m. Nne m biko siere m nri Igbo.
akwụkwọ m daalụ n'o. Onye nkụzi daalụ. Anyị ga-aga n'isiokwu anyị, isiokwu nke ihe ọmụmụ ọzọ anyị nke na-asị ilu Igbo ka anyị niile kwuo ya. Ilu Igbo. Ọzọ. Ilu Igbo. Ọzọ. Ilu Igbo. Anyị amalite. Ilu bụ okwu dị omimi nke ndị Igbo ji ezipụta echiche ụfọdụ n'ụzọ ezotụrụ ezo. Ụfọdụ si na ọ bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Mụ onwe m si na ọ bụ uri eji achọ okwu mma. Bụrụkwa ụzọ dị nkenke na ngọrịngọ esi ezipụta ihe mmadụ chọrọ ikwu. Ọ bụkwa okwu na-enwe nghọta abụọ. Nghọta nke mbụ bụ nghọta ilu, ebe nghọta nke abụọ bụ nghọta ime ya. Mgbe ezigbo nwaafọ Igbo ṅụjuru ara n'asụsụ Igbo na-atụ ilu, na ngụgharị ebe ahụ. Mgbe ezigbo nwaafọ Igbo ṅụjuru ara afọ n'asụsụ Igbo na-atụ ilu, ọ na-abụkarị nghọta ime ya ka ọ na-achọ iwepụta. Iji maatụ, anyị tụọ ilu a: nwata sị na nne ya agaghị arahụ ụra agaghị arahụ ụra nke ya. Nghọta elu ya dị na mkpụrụ okwu ndị eji tụọ ilu a, nke bụ na nwata kwuru na nne ya agaghị arahụ ụra ka a mụrụkwu anya wee na-agba mbọ iji hụ na nne ya agaghị arahụ ụra. Mana nghọta ime ya bụ onye si na mmadụ ibe ya agaghị ezu ike maọbụ nwee udo, agaghịkwa ezu ike maọbụ nwee udo nke ya. Ilu ndị Igbo na-atụ bụ agụta ọnụ, ya bụ agaghị enwe ike ịgụtacha ha ọnụ. Ụfọdụ n'ime ha bụ ndị a: oke soro ngwere maa mmiri, ọkọ ngwere ọ gaghị aka oke, aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ, agbịsị gbaa otule ọ mụrụ akọ, were ehihie chọrọ ewu ojii, ahụ dị mkpa ahụ ogologo imi ya, atụọrọ mmanụ ọmara, atụọrọ ofeke ofe enyi isi n'ọhịa, dere gawazie. Ọ dị mkpa ka onye ọbụla na-asụ Igbo mara atụ ilu, maka na ilu na-eme ka okwu maa mma na-atọkwa ụtọ na ntị onye Igbo. Ụmụ akwụkwọ m na-aghọtakwara nkọwa anyị? O nwere onye n'ime unu nwere ajụjụ ọ ga-ajụ? Uchenna, gịnị bụ ajụjụ gị? Gịnị bụ aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ? Aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ na-ekwu na ịgba mbọ na ịrụsi ọrụ ike na-ebute ihe enwe enwe ma ọ bụ na-ebute enwemihe. Aka aja aja na-egosi mgbe mmadụ na-arụ ọrụ ugbo na-emetụ aka ya n'aja gasị, na onye ahụ rụchaa ọrụ ọ ga-enwe ike kọpụta nri ọ ga-eri. Mgbe ọ na-eri nri ahụ mmanụ ka a ga-eji wee si ya ọnụ ya wee nwee mmanụ mmanụ. Ya bụ ilu ahụ na-akọwa na agba mbọ na-ebute ihe nketa, ya bụ mmadụ inweta ihe. Onye ọbụla na-agbasi mbọ ike n'ọrụ, onye ahụ ga-aga n'ihu nweta ngọzi ịrụsi ọrụ ike na-eweta. Kedu onye ọzọ nwere ajụjụ? Ihe a yọrọ Chukwu. Onye nkụzi, gịnị bụ agbịsị gbaa otule ọ mụrụ akọ? Ọ dị mma. Agbịsị gbaa otule ọ mụrụ akọ pụtara ihe mee mmadụ, onye ahụ amara ihe. Oge ochie ọ na-abụ etecha ụlọ, agbịsị na-ebiga n'ụlọ ebe mmadụ nọ. Agbịsị na-atụga ọnụ n'ime ụlọ, birichaa n'ime ala ebe ahụ. Oge ụfọdụ ha pụta na-arịgharị n'elu ala ebe mmadụ bi. Ụmụntakịrị nwere ike nọdụ ọdụ, ha agaghị ama na agbịsị na-agba agba nọ n'okpuru otule ha gbabụ ike ha. Agbịsị bịa gbaa ha, ha enwee ike kụja, mara na o nwere ihe nwere ike inye ha ụfụ nke na-agagharị n'okpuru otule ha. Ụbọchị ọzọ ha chọọ ịnọdụ ala, ha agaghị anọdụzi ala etu ọ masịrị ha. Ya bụ ihe ilu ahụ na-akọwa bụ na ọ na-abụ ihe mee mmadụ, onye ahụ amara ihe. Ihe mee mmadụ, onye ahụ amara ihe. Ka anyị werekwa ihe ọzọ wee nye ọmụmaatụ. Ikekwe ya na-agafe ebe osisi dị, osisi ụdara dị. Ikekwe otu ụbọchị na-agafe, osisi ụdara wee dapụ wee daa gị n'isi. Ọ ga-eme gị ụbọchị ọzọ ị na-agafezi ebe osisi ọbụla mere mkpụrụ osisi dị, ị ga-ekere nkwụja, ị ga-ele anya n'elu, ị ga-amara ka ị ga-esi wee gaa ka mkpụrụ osisi ọbụla wee ghara ịda gị n'isi. Ya bụ nke ahụ dara gị n'ụbọchị gara aga emeela ka ị mụrụ akọ. Ya bụ na agbịsị gbaa otule ọ mụrụ akọ. Gịnị bụ ajụjụ? Were ehihie chọwa ewu ojii. Were ehihie chọwa ewu ojii.
were ehihie chọba ewu ojii na-ekwu na ihe na-adị mma ka emee ya n'oge kama ị ga-anọrọ na-eche mgbe oge ahụ gafechara ị bịa ka ga mebe ihe ahụ mgbe ị gaghị enwezi ike ime ya. Ọ dị mkpa ka ime ya mgbe ị nwere oge. Ewu ojii na-eji nji, abalị na-eji nji. Ọ bụrụ na ị nọrọ n'ehihie ị chọghị ewu ojii, olu n'oge abalị ewu ojii dị ojii na abalị ejikọrọ, ị gaghị enwezi ike wepụta ewu ojii ma ọ sị na ewu ojii ma ọ bụ lee abalị. Ya bụ were ehihie chọba ewu ojii, mee ihe mgbe oge dịrị gị iji wee mee ya, maka na oge gaa mgbe ị ga-eji wee mee ihe ahụ ị kwesịrị ime ị gaghị enwezi ike ime ihe ahụ ị kwesịrị ime ma ọ bụrụ na ihe ọdachi wee bịakwasị gị, ma ọ bụrụ na ihe ọdachi dakwasị gị nke ga-egbochi ime ya bụ ihe chọrọ ime. Ebe a ka anyị ga-achịkọta nkụzi anyị, isiokwu ya na-ekwu ilu Igbo. Ugbu a anyị ga-abụzi abụ anyị nke na-asị Igbo bụ mba nwere ilu, Igbo bụ mba nwere okwu na ụba. Ka anyị niile kuruzie ọtọ ekwu abụọ. Igbo bụ mba nwere okwu na ụba na amamihe dị egwu.
chebe mmụta anyị ka ọ bara anyị uru. Chukwu gọzie anyị niile, Chukwu duru anyị niile, Chukwu chebe mmụta anyị ka ọ bara anyị uru. Anyị agbasago akwụkwọ, anyị agbasago akwụkwọ. Chukwu gọzie onye nkụzi anyị, Chukwu duru anyị n'udo, Chukwu chebe mmụta anyị ka ọ bara anyị uru. Chukwu gọzie anyị niile, Chukwu duru anyị niile, Chukwu chebe mmụta anyị ka ọ bara anyị uru. Igbo ndị eme njem ọnụ, ndị ukwu, lekwa asụsụ Igbo mụwa ya ka o wee dịrị gawa. Igbo ndị eme njem ọnụ, ndị ukwu, lekwa asụsụ unu sụwa ya ka o wee dịrị gawa. Igbo ndị ọma ejem ọnụ, ụmụ Chukwu unu lekwa asụsụ unu sụwa ya ka o wee dịrị gawa. Igbo ndị eme njem